Igbo mụrụ nze ma ọzọ ekele m. Udo dị onye chọrọ udo. Anyị chọrọ ka ala Igbo dị mma. Ọ ejila ụbọchị ọwụ na anyị afara na-ekwu okwu gbasara na-emere n'ala Igbo, na-akpọ oku so Igbo niile ebe ọlụ na-anọ n'ụlọ bịawane ka anyị mee na idozie n'obodo anyị. Mmadụ nọ n'ama ụlọ ya na-agba ọka dụrụ mma, mana ọ dịkwa mma mmadụ nọkwa n'ụlọ ya gbakwa ọkụ. Anyị kwesịrị iju otu obi na-aga na-arụ ọrụ dịka ụmụnne, na-ekwukwe n'eziokwu. Eziokwu wụ ndụ, okwu achịwa ọnwụ. Ọ egbuwe ndị mmadụ gbuo owu, enwekwa onye chọrọ ikwu eziokwu. Onye ọla chọrọ nye mme were lawa fee ya m na akpa m na ụmụke m, me na ndị obodo ka anyị, me na ndị eji anyị. Onye ọla kwuwe ya na ndị ejighị na ụmụnne ya na ụmụ ya, obodo agaghị dị mma. Ka m nwara na ije kọwa ihe ọzọ mana anyị kọọ onye anyị bịara n'ubi ya. Akpọwa m okuo chire n'aka Igbo TV na-akpọ ndị Igbo niile dị iche iche ebe ọ nwere na-anọ n'obodo Naijiria na ala Igbo, mba ndị ọzọ dị iche iche ị na-anọ n'iwe onye Igbo. Unu chekasị ndị Igbo na-asị onye aghala nwanne ya. Onye aghala nwanne ewe aha ndị Igbo na-aza, ma ndị nọ na Amerịka, ma ndị nọ na Brazil, ma ndị nọ na Ghana, ebe ọlọ sọrọ gị nọrọ. Ọtụtụ n'ime anyị na-aza onye aghala nwanne ya, mana ahụ na m datere onye aghala nwanne ya aha anyị zawadịkwa ma ọwụtụ echiri dịrị. Ana m eji ozi ya maka nwanne anyị nwoke wụ Maazị Nnamdi Kanu, dịka echiri gbaladị ya kemgbe afọ ole gara aga, kpọrọ ya gaa ụlọ ikpe. Ndị ụlọ ikpe ekpeele, ndị ke nọ n'ụmụahịa ekpeele sị kwụọ ụgwọ dị otu hafịa. Ndị ke nọ na Abuja ekpeele sị hafịa ma kpọghachi ebe unu chekpọrọ ya. Ndị ke African or West African ekpekpeele nke gị sị hafịa. Ndị be anyị so onye amara ọha ma ikpe awụ ọmụ ọgbara ikpe. Onye adịkwa aha sị ha ya agakwa ihe aha. Ole n'ime gajiri nkịta ọnwụ. Ndị Igbo anyị, achọrọ m ikpe unu chide na ndị echiri echichi, ndị echiri echichi, echichi ọwụla ile echiri ese echiri gị echichi wu nwa afọ Igbo echiri gị echichi fụtanị ya. Ọkwa ndị ewu ndị ụkọchukwu fụtanị, ma ndị ụkọchukwu ke ụlọ ụka ka dị otu, ma ndị ka ọ lọrọ ọhụụ. Anyị unu bụ ndị ụkọchukwu, anyị chọwa unu ebele ebe unu na-anọ na fụtanị. Ememe obodo ọ ga-ebara onye ọbụla ka ịgbala ebe onye ka agbala ya ebe ọwụta iji ememe obodo. Ememe anyị echi ya dị mma, unu gakwa ebe ya nọrọ nọcha anya na-ekpekwere Chineke. Ọ bụrụ ma ụjọ dụwa ndị ụkọchukwu anyị fụtakwuo eziokwu sị taa anyị chọrọ ịfụtasị nwanne anyị nwoke eji ha na ya n'otu ji ha ndị ọzọ. Ndị ka eji n'ala ka Yoruba egidere na Kotonu Sunday Igboho ahala ha. Ahakwala onye uwe ojii onye ka egidere na oge gara aga so nwe ọkpara agwa ọjọọ ahala ya. Unu nwekwasị ndị Boko Haram dị iche iche egidere mekpee ihe ikpe oke nne ama, mana m ga-enwe ma a na-ewefụta ya na ihu onyonyo ma ọ n'akwụkwọ edemede sị ahakwala ndị dị otu, emekwele ha akụzikwerele ihe ka ejijekwa egbe ejijekwe nke ọzọ ka ụmụbịa nọrọ be ya na ndị uwe amị anyị. Ọ dịkwadị mma iji ndị ọjọọ na-emebiri anyị ndị amị. Ama m na anyị nwere ndị ọchịagha ndị siri ike, ndị ụkwanị ndị eziokwu, ndị enweghị ihu eziokwu ha ekwuo. Enwere ike ụjọ dị ha ịkwụsị udu ndị akpọbatawara ha na wudu ndị ha kpọbata. Ndị ọchịagha anyị kwesịrị ịwụ asị gị gawa aga agawa
mana mmadụ na-eje n'ụzọ bụ na-eje gaa nwe onye yi mgbe ndị ọchịagha onye abịaghị na-ese aga ama ma ndị ka echiri ebe ekpata ma ọkwa ndị ka ọjọọ na-eyi mgbe ihe agawa anyị gakwa na abịaba werekwe ndị ka ọjọọ wa kpọtaghị n'ihu anyị ihu ndị na onyonyo kpọfụtaghị na-ese taa ụmụ aghọọla ndị ọchịagha ụmụ ga gị nọ na-echekwala anyị ndị jere gbagbusa mmadụ gbagbuo mmadụ n'ụzọ gbuo mmadụ n'ụlọ ụka gbuo mmadụ na ụlọ skuulu gbuo mmadụ n'ụzọ dị iche iche gbuo mmadụ na onwere nga na-adị ma gbuo enyi mmadụ beghị ala Igbo aghọọla ebe ga-awụ tọrọ mmadụ taa tọrọ echi tọrọ n'abalị tọrọ n'ehihie tọrọ n'ụtụtụ otu kwesịrị ije adị ọ bụ otu ọ dị ma ndị je Abuja ma ndị laja ala Igbo ma ndị je Kalaba ma ndị je mba dị iche iche ebe niile a ga-atọwa mmadụ mkpọ mmadụ bụ ọ ga-adị ka ọ gawo ihe ọma a sị m na ndị aha ndị aka Igbo ga-ejipụ ochie ka ụmụnne anyị ebe ọlụ na-anọ n'ụlọ na-abịanị ka anyị nwee ike ịgbakọ aka nye ọma mere ya afọ ụfụfụ ka anyị jee n'isen ole emeji ịhafụ nwanne anyị nwoke ekeresimesi erule ndị mmadụ na ha alawakwa ala Igbo ọwụkwala ebidokwa gbawa ọsọ ọ wụrụ ma asịghị amaghị ime obodo edere ji m ịhafụ nwanne anyị nwoke wụ Nnamdi Kalụ ụwa kwuru n'okwu sị ha achọrọ m ịgwa ndị ọchịchị Igbo sadịka unu medebe ụjọ atụkwala unu nwe nwoke na-eji anwụ otu owu ka nwoke na-eji anwụ n'ụwa gị sị gị enwere gị ikwu na ị ga ma nwụọ echi ga-enwe anwụ ọnwụ bịa ga nwụọ ọ ka gị mma na ikwuru okwu nwụọ n'eziokwu na ikwughị okwu nwụọ na asị fụshianị ma nwoke ma nwaanyị ahụrụ m ebe ụmụ nwaanyị ndị ka gbara ọtọ abalị ole gara aga asụ mere na Anambra ụlọ gbara ọtọ ihu na azụ kwụrụ ihe nna m ahụ ọwụ mana nwa ji unu okomadụ unu ntụ unu obodo unu nwanne unu a na-efu na ugwu Awụsa ụnụ abịabele bịa gba ọdọ ụnụ agabele sị ụnụ rukwa na Abuja ya gbakwala ọdọ ụnụ gbawa ka ndị unu kwuru gba ọdọ ke ụnụ gbara la Anambra ụbọchị agara aga mụ na o jiri gba ọdọ ruru onye eji ebe ewu Nnamdi Kalụ onongoro kaị onongoro dagba ọ bụrụ m n'ụsọ unu chọwa ka udo dịrị n'ala Igbo andị ndị ọnụ na ekwe emememe asịla unu ha na onye udochi ya ndị Igbo anyị dịkwana enweghị mgbe mee na otu je kpọda na onye gawa na ala bekee kpọda onye ke gaa na bekee je kpọda onye ke ọ bụrụ ma ya hafụ onye udoghachi ya ole ihe ji anyị onye ji mmadụ n'ala jide onwe ya onye ji mmadụ n'ala ji onwe ya gị hụ onye ya aha agaghị agawara onwe gị ka biko otu ọrụ olo chiletere mgbanị ka anyị gana mgbanị fụshianị ma ndị ka ewu ndị ka ọchịchị ke gọọmenti ma ndị ka ewu ọchịchị ke ndị eze anyị ma ndị ka ewu ndị ọchịchị ke ndị yutu anyị ma ndị ewu ọchịchị ole na-anọla ma ndị chi ya n'ụlọ ụka ma ndị chi ya na ihu mmụọ ebe ọlọ sọrọ gị enwere mgbe a mere elekshọn oge Jonathan asị ndị ewu nchi niile na Naijiria ụmụ afatala be ụmụ sọm ga-akwadoro Jonathan onye anọkwa ya gbuo mfụta fụtanị na-esi anyị mebee n'ihe nwanne anyị nwoke fụtanị udochina a nọrọ na asị oyirichi agụ adịkwa ka a ga-ega kọt ụna ahụ na na-ekwuwe n'isi onye yi isi agụ anakwa abịa ụlọ ikpe enwe ụzọ dị iche iche na-adị meji ihe eji idewe anyị mana ndị ka ya enwe ike ma isi gị ime taa maka onye ọzọ ya ma ga-eche adịdọghị gị mere gị asọ onye ebere na mmadụ nwụrụ na-agba egwu enwere na oge baide egwu ajụ ya ma ya ga-agburu onye nwụrụ anwụ dịrewo nwunye tụwa anyị ụjọ anyị na-agaghị gafụ mebee mmụọ na agbụ adịkwadị nwoke fọrọ n'ala Igbo enwekwe nwoke anyị nwere
ụmụ nwaanyị anyị unu lee ebe mere n'oge ụwa mbụ 1929 emere Aba Women's Riot. Ụmụ nwaanyị fụtara gị ije ma ndị keshi Kalaba ma ndị keshi Aba, Owerri, Ọnịcha, Mgbidi, Mbaise, Enugu, mba dị iche iche fụtara alụ anyị na ndị ọcha anyị eme ihe. Akụkọ ha fụrụ afọ taa adị maka na kọwa taa. Achọrọ m iyi unu sị anyị mee hụ ọma hụ ọma ga-eso anyị, anyị eme hụ ọjọọ hụ ọjọọ gakwa iso anyị. Iwe wewe m oweshiri m ike. Asị m taa taa gawa n'ihu. Otu anyị ji hezi Nnamdi Kanu hụ gị iyi na ụlọ na-abịa ụlọ ikpe otu akwa. Ehi ọbụla anyị na-ekwu okwu gbasara ndị Igbo na Aka Igbo TV, ọwa akwa ojii uwe ojii ha anyị ga-eyi chikpe taa ka anyị gbaa mkpe, ka anyị were kwenye sọ ụkwanị otu anyị si mee ka anyị iji lụọ ọgụ nke anyị. Uwe ọzọ anyị nwere ike ime ma a sị na anyị chiesa anyị tụgharịa nweghị isi agụ ọhụ, ọ ga-ama anyị ga-eyi ekwu okwu gbasara okwu ndị Igbo ma nwa ya eyiri uwe ojii dịka otu m chi yiri ke taa. Uwe ojii ma ọ bụ mgbenye isi agụ ma ọla anyị na-ekwu okwu gbasara ndị Igbo. Mana ma ọla kpọfụtara nwanne anyị nwoke anyị agaghị iwe mgbe ndị ọzọ mgbe eji enwe aṅụrị, obi adịghị anyị mma dịka otu ndị Igbo anyị siri mee. Nwanne anyị nwoke anọ n'ebe na-ata ahụhụ nga ụwa ekwuola okwu tie mkpụrụ oke olu sị hafụdụ nwoke ka ọ lawana ebe ke o ji ụmụ ji nwaanyị, o nwere ụmụnne nwa ụmụnna. Ka m kwukwa nga nakwa na-ele anya ma ndị nke anyị maka ha ahụme kwuru gbara egwu ndị be anyị sa nwụchaghara etugharị igu otu oji doro olu ka eji eki ya. Fada Mbaka ekwuole sị agha gị nọ n'ihu ma ndị kwesịrị fọda ya pada Blaise sakramenti nọ na n'ihu a na-aga aga kpirije nkịta ọnwụ. Onye fada ba ekwuo sị gị mgbaji ekwuo oke egbu banyere ndị dị otu okwuo oke banyere ndị dị otu eji ekwuo gị kwuche ga nara ego lawa ire nwanne gị asọ onye nwanne ya bewa akwa ya lachi ọchị adịghị ọma mee nri oge akwa ka gị gakwa iru eru. Ndị Igbo ekelekwe m, asị m udo dịrị nwoke dịrị nwaanyị. Onye na-ejife ojii ewu onye ama dịka Obino, udo dịrị unu.